Ejimiri nsọ agọzie ahụ nwanne anyị Mrs. Maria Obi. Mmiri nsọ na-echetara anyị maka baptizim nke Pọl dị asọ dere banyere ya sị, anyị niile mere baptizim n'ime Jesu Kristi si na baptizim wee baa n'ọnwụ ya, ya bụ dịka Kristi ji ike ebube nke nna wee bilie n'ọnwụ, otu ahụ kwa ka anyị ga-esi ebi ndụ ọhụrụ. Ọ bụ na anyị na Kristi dịkọrọ n'otu oyiyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu oyiyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị ji umeala rịọ ebere gị, were obi ọma nara mkpụrụ obi n'odibo gị bụ Mrs. Maria Obi, mere ya ebere. Ọ bụ na o mere site n'adịghị ike nke anụ ahụ, biko gbaghara ya, tọghapụ ya abụ n'ihe nke ọnwụ, ka ọ gafee na ndụ ebighị ebi. A na-arịọ gị ihe ndị a site na Kristi
chukwu anyị na ọ ga-eso Kristi bilite ọzọ ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekele gị maka ihe ọma niile ka iji gọzie nwa odibo gị na nnukwu apụrụ mmanwụ. Ihe ọma ndị a bụkwa ihe ịrịba ama ka ị ga-amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere ga-eti na-arịọ anyị arịọ gị onye nwe anyị. Kpọghere nwa odibo gị nwaanyị Maria nne nna ya Obi ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị nke nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje iso Kristi. Otu ahụ ka anyị na nwanne ya nwaanyị ga-esonye gị oge niile si na Kristi onye nwe anyị. Maria nne nna ya Obi Oh,
Crazy Balen came to now with it. All one day, I carry on way on the Ninka, I didn't say one and one, I can't shake it. All I do here, never can hear because nobody pass. Only one never. Whiskey never. Only one never. Nine anywhere. Kami nakamana ni Maria. Kami jadi menang Yesus Kristus ni pasti. Nuh mandu kita mandu. Nuh berapa nama? Bukan nasu nama orang lain dosa. Nuh berapa ni bukan nama kaya orang ibu beri. Nyai kazamu hanya yogi nurang zamia. Ejori insok kau ni berapa ni so manani. Ini orang nanu kau tinggal desa ini hanya yogi Kristus. Jika nak banyak ni orang ini di Lazarus, kasihnya yogi macam yang meri hanya yogi Kristus. Jika ada ni orang menantu, mana ini di hanya yogi Kristus. Ikelunya hingga cerai numpak di paradise. Napa tawan nani ni hanya yogi Kristus. Ejimi baptism sawan nani. Berapa manusia ayume? Eko ataya nutundin soli hanya yogi Kristi. Hanya nonuru mihi omu jaman nani anani. Ukwe nulanya gende bideli kasih yogi hanya yogi Kristi. Oh Chubu aina leong. Kaya ni bapa orang makamu kemur bagi Maria nena ya bagi. Kaya ni kita begini nama orang kaya nak kawan insaf. Ini grasi ini kalau makamu tiba sah seni bini mampu ini. Kalau makamu kalau ada apa ni karena kaya ni cerita bapa orang boleh berani. Kaya ni ini kalau sebagai banyak orang dia begini. Sama Kristi orang Samaria ni kecukupan dikasih biar orang kasih biar rujukan. Yang kamu yang pulau kemud boya. Kalau sebenarnya kita dikan, mikir rasa selalu dia hanya tanya. Beri naya ebe. Yes, mikir ebe boleh wani. Yes, mikir ebe boleh wani. Yes, mikir ebe boleh wani. Kampurobi Maria nena yobi. Kampurobi ni dah pada negara. Kampurobi asli kerana doa. Daripada jangan This is Thomas Webb.
Reverend Sister. Chairman Parish Council. National Councils, George A.P. Amacenta. One year one. NOC Onitsha branch. NOC Onitsha branch. ISO Official Club. Onitsha branch down there. Nebundea. Cecilia PCC. Cecilia PCC. We
Let's go.